na-aga ebe e gburu akwụ. Anyị ga-bute akwụ. A ga-egosi unu akwụ eji eme mmanụ, otu ọ dị, otu esi ebute ya. Anyị ruo ebe ahụ, m ga-egosi unu ya bụ ya ka anyị na-aga. Anọ m na village, nọ m n'ime obodo ugbu a. Ebe a ka anyị na-aga ibu ya bụ akwụ. Powered by Igbo Ekunye TV. Lekwe ya bụ akwụkwọ anyị na-aga iburu ugbu a. Nke a bụ akwụ Ojukwu ka a na-akpọ ya. Akwụ Ojukwu. Akwụ Ojukwu. M ga-egosi unu ihe dị iche na akwụ Ojukwu na akwụ ọsụkwụ. Akwụ Ojukwu a na-arụ ọtụtụ ọrụ. Ọ na-arụ ọgwụ. Nye mmadụ ọgwụ. Ya were mmanụ akwụ Ojukwu a were ọgwụ ahụ ga-arụ. Ebe ọ bụla etinyere ndị mfe na ndị ntanta n'abalị anaghị adị ebe ahụ. Ọ na-emerụ ọgwụ dị agha dị iche iche. Ọ dị mkpa. Ọ bụ ndị niile maka ya. Mana aga m egosi unu ihe dị iche. Leruo ya anya. Weta akwụ ọsụkwụ gosi unu ihe dị iche na ha abụọ. Akwụ a ihe eji nwee ndị dasịsịrị ebe ahụ na akwụ ahụ asaa na ya saa ọfụma ya adachisie. Ndị na-egbu nkwụ wee hụ ya, ha ga-egbutu ya. Anyị ga-atụtụ mkpụrụ ya ugbu a. Mkpụrụ ụgbọ ya. Okpe ya bụ ukwu nkwụ ahụ. Ogbe abụọ ka ebutere na ya bụ nkwụ. Ogbe nke ọzọ na oge onye. Ya bụ igu nkwụ. Igu nkwụ a ka eji emekwe azịza. A na-ejinyekwa ya mee ọtụtụ ihe. Azịza eji aza ezi. Ahụ ya ewu na-atakwa ya. Ọ bụ nri ewu. Ewepụtacha ya otu a ka mgbe anyị nọ n'ụlọ, anyị na-eji ya egosi n'ụlọ akwụkwọ. Apụchasịa ya, kee ya, were ya ahụ ihe eji aza ihe. Ụfọdụ na-ejikwa ya ahụ ọhụ eze. Ụlọ ka a chọtara na akwụ Ojukwu dịka nsogbu. Ka anyị gaa ebe anyị ga-atụtụ akwụ ọsụkwụ ka m gosi unu ihe dị. Mkpụrụ akwụ n'ala Igbo. Ọ bụ ya ka anyị bịara ịtụtụ. Ọtụtụ Igbo mkpụrụ akwụ nke anyị na-atụtụ. Egburu ya egbu. Aka anyị bịara ibute. Egburu ya ofu ogbe. Ofu ogbe ka a na-akpọ ya. Ewe ogbe akwụ egbuturu na ya. Mpara m yo. Ebe ịga. Lekere mkpara akwụ. Akwụ ụrụ ọnụ n'ahịa. Ndị Igbo alakwa ugbu a. Asọ ya asọ. Ịhụla n'otu anyị dị iche. Aga n'ime ọhịa were na-achọ. Mkpụrụ akwụ. Ọ ka fụkwara ndị Igbo ibe m egbu akwụ mkpụrụ ya asha. Ọ ya ka a na-atụtụ. Nke ewe ọnụ mkpụrụ akwụ asọ ya ọ na-agba mmanụ nke ukwuu. Eburu ya gaa ahịa saa na-ere akwa. Ndị na-asụ akwụ mgbe niile ha na-achọ ka a na-azụ mkpụrụ ọnụ akwụ nke ahụ. Ego ya na-agala ọnụ karịa. Ya na-adị mma iji mma aga n'ime ọhịa ma a na-egbu akwụ. Maka inwe ike ịhụ ihe dị agha ma ọ bụ otu a m ji mma gbuwe igu nkwụ a. Ọ na-eji mma eme ya. Mbute akwụ ka m si. Ka m banyekwa ya na bag. Ejikwa m ihe eji apụ ọrụ ala. Ụlọ ịkara ebe egburu akwụkwọ buru ibu. Tọkọjuo ya na baro. Kwụrụ ya n'ala. Ọ na-adị mma. Ebuola m njem. Ije ebidola. Ihe eji na-egbuchasị ya na-ewehapụ ya ka nwee ike ịhụ ụzọ. Tụtụọ mkpụrụ akwụ a ka anyị ghara imerụ mmadụ ahụ. Ihe ndị nọchi n'ụzọ egbupụ ya
nwere ike buru ya ahụ maka okwu akụ ọ na-enye nsogbu ya bụ ogu akụ nwere ike ịdọ mmadụ merụọ ya ahụ ibuzigasị ya gị nwere ike buru akpọzie ogbe ya were ejigbute nkụ ejikwa ya akwa ide eji ya eme gota a na-ejikwa ya anya nkụ na-asa aba firewood n'olu ndị a na-ekpere ime ya maka a na-ekpepụta ezinne gwara anyị ka esi enweta nkwụ ka mmadụ si ekete na onwe nkwụ dị otu ihe eji ekete inwe nkwụ dị otu alara nwaanyị alara na mara ihe na-elezi nne di ya anya na-elezi nne di ya wee zie nkwụ zie ha ala zie nkwụ so gburume maka otu o si eleta ya anya ya ọ dị mma nwaanyị na-eleta nne di ya na-akpa ezi agwa nke maka ihe gbasara alụ nwata nwaanyị a amakwa nwa a ga-eji nkwụ alụ nwa ya gali alụ nwa nga ya nwerekwa na-egburu m ya otu ọzọ nwaanyị si enwetakwa nkwụ ma ezinụlọ si enweta nkwụ site n'ili alụ na nke nne di na ịkpa ezi agwa nne di onye ọwa ike nye ya ma nna di ejirie dị mma ya bụ ọ na-adị mma ka anyị na-ebi ezi ndụ na-elekọta nne di anyị ma nna di anyị kpaa ezi agwa ihe ndị taa bakwara uru ebe na ndụ anyị okwu nke ọmụ nkwụ dapụrụ m a na-akpọ ya ederi eji ya etinye n'ọkụ eji ya mụ ọkụ a na-ejikwa ya mụrụ ọkụ ga-amụfe ebe ọzọ ya na-akpọ ya gịnị ederi ọ bụrụ na ị chọrọ itinye ọkụ ma ọ dịghị itinye ya ma ọ gị were ya gaa gịnị mụrụ ọkụ gaa tifee n'ebe ọzọ tupu mkpọ ọkụ ma ọhịa na-akpọ machis pụta ihe ndị a ka eji amụrụ ọkụ okwe nke ọzọ a na-akpụ ogbenye dị na mbụ a na-eji ihe abụbara akwụ wee gịnị were aya were mụrụ ọkụ na-aga ebe dị iche iche na-etiga tupu enwetawa ihe dịka mmanụ ọkụ na-akpụ kerozin ma machis onye ndị a ka eji mee na-awala ya ha niile agaghị abacha na ihe eji ebu ya mgbe ebutezie nke a n'isi nke a akwa ojukwu so ka onye ma ihe ọdịnala kọwatara ihe akwa ojukwu na-arụ ihe awụ akwa ojukwu Igbo ji akwa a wee na-emere ihe Igbo jikwa wee na-agwọ ọrịa dị n'iche n'iche especially onye ọ na-azụta poison ọ ga-ata akwa ojukwu otamchi ijiji ọ ga-ata ya na ndụ ọ taa ya na ndụ wete mmanụ ya ahụ ya gbopụta ya duo mmanụ ya ahụ na ndụ asotamchi ata ya na ahụ zi na ntụta that poison mụ afụ ya karịa taa ya that poison ga-destroy with this oil ga-aba m n'ime afọ then ataka ntachara ya gbopụta ya akị ya mmedobe akị ya kpọọ ya dị kanel na ọ kpọọ ntiwa ya onye nwaanyị ọwụna na-enwe afọ nsogbu ihe gbasara afọ nsogbu nwaanyị ọwụna na-enwe afọ nsogbu otiwa akị ya taa ya ṅụọ mmiri ewuticha afọ ya then akwụkwọ na-enwe ebe ị na-aga ọrụ ị na-arụcha ọrụ n'ugbo gị were akwa ojukwu a ịtacha gị ebu anya n'aka gị mmanụ ya tee ya n'ụkwụ gị niile n'ahụ gị then ịchọkwa mmanụ ya na-adịkwa special like red oil a na-enwe nke ojukwu special ya ịbịa ijikwa ese ndị na-eme mmanụ ha ga-asị ha nwekwara akwa ojukwu agbaghị mmanụ ya then ejikwa akị ya na-emekwa ude akị ya dị kanel mee ude akị maka ụmụazị convulsion ya eji agwọ ụmụazị convulsion ọ bịa gị ite ihe n'anya ma ụmụazị na-anya oke otoro gị ere ihe n'ike that ude akị so akwa ojukwu wu special something n'ala Igbo enwekwa osisi ga na-awụ ọ na-amị ogbe ya na-adasịsị then igbuchasị akwụ a gị were ogbe ya that's the isi ya wee jee nyapa gị na data osisi ya na-awụ ọmịcha ogbe ya na-ada mgbe oge na-erubeghị ọ na-arụkwa many things so onye many things ka ọ na-arụkwa ga-echekwa ịga njem anyị nwa na-arịkwa ya na-egbu ya anyị nọkwa n'elu anyị ghọta gị 7 n'elu ọmandaru ala saa ka ọ ga-adị anyị wetakwa anyị chinyekwe gị ya
ishie ya n'ọkụ gị wee tikwe na steering moto ofu tọọkwa ya ma n'ụlọ ma ihe ọ gị mee travel so onye ọ na-arụgasị ihe ọ na-arụ buru ibu ya ka eji edobe ya separate mgbe imeela onye ọdịnala and eke ka ọ na-eji asa a ga-abịa achịkwa kpọọ gị bịazie n'ọnọdụ ka ọ kwuo n'anya ọfụma ihe Akwu Ojukwu na-arụ na uru ọ bara n'ala Igbo